Hello, beautiful family. How are you doing? Thank you for your love. Thank you for your support. I just can't thank you enough. So, my capitalistic people, today I have a quick one to share with you. Oh, our brother sent one message. If you listen to this message, it's going to shocktalize you. You are going to feel the impact. And also, allegedly, Ebubeagu is doing another one again. I don't want to talk too much. Let me just release the video. Please do well to watch to the end and share. Thank you and see you. As Nigeria key our father's dream, Nigeria will not kill my children's dream. I'll fight with my die. Know it right now. Ụmụnne o nwere video m sendịrị before now from Osu and ọ gago viral ụwa niile afụgie and n'ime video ahụ ekwuru m na ndị Ebubeagu Hope Uzodimma kpọtara n'Imo steeti a na ndị DSS nwere otu nwoke anyị ka na-anụ na ha gburu mana anyị conclude chabe because of investigation is still ongoing mana akụkọ a na-akọ bụ na egbuole the man. Ọ nwaanyị ya wu onye na-ebe a nwaanyị ya sị mba na ọ ga-aka mma ka ndị mmadụ nụkwanụ from the family so that ka ọ kọrọ anyị kpọmkwem otu ihe niile shiri mee na otu eshiri nwụchie di ya. Mọmị aha gị ọ gịnị? Aha m bụ Mrs. Ụzọndụ Gertrude Lilian. Onye ebe? Abụ m onye Ọsụ Local Government na Ọhụkabịa Ọsụ Local Government Awidemmiri. Ọ dị mma. Kọrọ anyị exactly ihe mere n'ụbọchị ahụ. Ihe mere na bụ na anyị agbara nkwụ nwaanyị nwa m nwaanyị ekere on 5th. So asị na ga-enwe sit at home. Anyị nwa n'ezie because anyị bi ọlụ. Anyị alaruo maka ịgba nkwụ. Anyị nwa n'ezie ka m na-asachasị ihe anyị ji gba nkwụ. Along the line on 10th of May by 1:30 p.m. ndị Ebubeagu the DSS ha eju na my compound. Na-ajụ ha ọ gịnị ha sị na mmadụ gbabatara be m sị ha na onwe ya gbabatara be m. So ha round on my compound. Mụ na ụmụ m na di m nọkwanụ because o nwere anything anyị ma. Anyị anaghị ụmụaka erisha nri na-ezuru ike. Nwa m nwoke nke nọ nsiri school bata maka ịgba nkwụ nwanne ya na ụmụnne ndị ọzọ. Anyị niile nọ. So ha bata na-ajụ ha sị m dat na mmadụ kputere nsị na onwe ekputere ebe a ha sị m ga mụ kpọrọ ha baa imun wee kpọrọ ha baa n'ime compound n'ime room m ime ụlọ m. Di m nọkwa na sitting room. Aha ya bụ Honorable Sunday Ụzọndụ Okorukwu Ejenibe. Anyị abaala di ha ebido na search na-ebugasị ofosiri anyị na-ebugasị ofosiri search mother sitting room search sị m ga-emepesịa room anyị niile mepesịa room anyị niile ha search ma search everything nwa otu ihe ha ji wee pụọ be m ha bịazie sị di m ya pụta na ọkwa ya bụ ihe father of the house mgbe ha sidoro my first son egbu. So di m na-asị ha na-ajụkọ ebu the half honor of the house. Di m asa ha n'ọnya ha akpụrụzie nye were akpa kechie ya anya were akpa kefesịa ya aka azụ were kpụrụ ya pụọ. Mgbe ahụ ha kpụziri pụọ ka ha gaziri ebe ha pakasịrị moto na Tide Road ga bute fuel were bịa were so ụmụ m na ha banye inside ka agba ha n'ụlọ ọkụ. So m na-asị ha bụ fuel bata? Yes, ha bụ fuel. Si ụmụ gị bazi inside the house ka ha gbakọta ha n'ụlọ ọkụ? Gbakọta ha n'ụlọ ọkụ. Mgbe na-asịzi ha sị biko kama unu ga-egbu ụmụaka gbuo unu m na ụmụaka enwe netin ha mere and ụmụ m anọ n'ụlọ ihe na-ekwu na Ọsụ Local Government o mee nwa m ọbụla aka ya dị atọl. So mgbe m kụziri ya ndazie n'ala na-ebe akwa ofu ka ewere sị mgbe ha pụta ha ewere si n'ime ụlọ pụta ewere kpụrụ mụ na ha gaa makpụ nwaanyị ala na akụkụ ụlọ ebe ahụ wee were ihe kụwasịcha luvas niile ndị na n'ụlọ anyị buru ihe a kụwasịa luvas moto di m gbaa ụlọ ahụ ọkụ. Even ha bụ fom m na-abụ were pụọ that day. Fom ụmụ m ji arị ha abụọ were pụ with ihe BP apparatus m na-eji ele BP ha were ịma na Chinefo na-amatasị ụfọdụ ihe ndị ha were because ihe niile ahụ ha abụọ na ichis ụlọ m ha gbara ụlọ ọkụ gbarisie ụlọ in short ụlọ anyị ka kpabara ọfụ ha gbarisiri ụlọ ahụ onwe ofu mkpụrụ ihe anyị ji wepụta n'ụlọ akpa anyị ebe a kịta
bụ akpa nwụrụ nneyi nwa m ofu akpa nke ọzọ ọbụla nke ahụ enwezi akwa nke ahụ si Ọka were bata ọ nọ skuul n'Ọka akpa nwa ahụ ji wee bata ha niile agbara ya ọkụ ha were mkpụrụ dị mpụ so ka ha pụziri gazie ebe o nwere one boy ebe ahụ ya na-akpọ ebe ahụ bụ Ebubeagu square that boy na-ere igbo onye ọbụla na ọhụ ka abịa mana ọ na-ere igbo ihe a biznes ya ebe ahụ ka ha gazi bute data igbo bute ihe a igbo a ha gosi na social media yes data igbo ha gosi since mụ na di m ji wee biri 20 something years na onwebe anything dị ka igbo mpatara be m ama m afụbe m ya n'aka ya di m a na-aṅụ siga ọ na-aṅụ mmanya ọ na-aṅụ igbo ha ebutesizi igbo ahụ bute ihe ahụ nke ahụ ha dewere dịka agbara nwanne da boy na-ere igbo na-atụ data agbara ha sị na ọ bụ di na ọba anyị ka ebutere witi nke ha dewere dịka egbe di m enwe egbe anyị nwebe afụbe m anything like that na my compound siga ụdị nta kwanụ no ọ bụ dị nta onwe anything gbasara ya na egbe ịghọtala so etu a ka m si wee fụ ya ya ka m na-asịkwa international community ihe Nigerian gọọmenti steeti gọọmenti ihe nna anụzi bụ na ha egbuola di ha kpọnye ndị m ebe ọbụla ọ nọ akpọnye m ọ dị mma ngwa mọmi imeela nụna imeela anyị ga-agba mbọ hụ na isi ụlọ ọrụ ndị uwe ojii DSS International Community United Nations na ha hụrụ ihe onyonyo nke a ka a jụọ gọọmenti Naijiria ajụjụ jụọ gọọmenti steeti Imo ajụjụ ebe di gị nọ ịnụna o Wonders shall never end. In case you don't really understand what happened or what is going on in this update today or what our mama is trying to say, her husband is alleged, because the issue is still ongoing in the courts, to have been killed by Ebubeagu militants working with DSS. You understand? Say that the husband has been deleted, let me use that word, has been deleted allegedly by Ebubeagu that are working with the DSS, or they are working with police or informants and all that, and their house also burned to ashes together with the husband's car. So things happened. There is one time ago that the husband made a video and he was crying bitterly that he is innocent of all the charges, he is innocent of everything that they accuse him of. I thought the video went viral then. I even brought that video to this platform then, but it is now allegedly that he has been by Ebubeagu, though the issue is still in the court, and I will keep you people updated about what happened, what is going on, because it is not easy. I don't really know when people will be free to do whatever they want to do. It is so bad indeed. So my realistic people, I said, let me bring this update for you so that you know exactly what is happening. Ebubeagu does start again. Progress the analyst is here to give you all the update back to back. Please share this video, like and subscribe. Thank you so much, and bye bye.